Osisi nelanyo didanu Dabuzi ogbu na-eche ndunu Ọnụgolu ogili ọnụnụ Mesilukolu ogili lecha Okwute ndị na-elu n'ojulajunu Nyabuzi mpumeju nọnụ Agbalusie ngene ekulu nwa ngene nwa Igbo Nsukka kwulugonu Anyị so n'ife na-emenu Ike Dina Nsukka o Ike anatego Nsukka nu Ani Nsukka bani ọma o Ike Dina Nsukka nu Ike Dina Nsukka o Ike Dina Nsukka Nsukka batalego nu Ike Dina Nsukka o Nsukka ji nkunu Ike Dina Nsukka o Faji ogbo na-eje n'okpukpu n'ụwa Nsukka so n'ife a na-eme o Ike Dina Nsukka mana Ike Dina Nsukka o Ike Dina Nsukka Igbo kwelego m Ike Dina Nsukka Ike Dina Nsukka o Bunye megwu mune Nwodo nu Nwebuli Igbajebenu Mbatazie na Nsukka nu Nwejubazie n'udenu Abịa na n'Igbo Nsukka nu Kedu ndị ka wee kpata ego nu Abịa n'obodo dị iche iche na n'Igbo Nsukka Kedu ndị ka wee kpata ego Nwebuli egwu wee jebenu Nwe bata na be de Nsukka Onye ka mụ chọlụ jebenu High Chief Chibike Oliver Ayob Wachimeleze na Nsukka Odogwu na Mozambique Onye ọma na Tanzania N'obi ekenyi bulu ụzọ batanu O wee jesiela anya ojii Nwebonye Wachimeleze na Nsukka nu O nwere ife anyị ji bịanụ Anyị chọ ka anyị malụ na n'Igbo Nsukka Obodo ka wee kpata ego nu Wachimeleze wee mụba mụnụ Ọmụba mụ wee mụsịa Osimu gaba na nke igwe dị mmanị nu N'ọya ka wee kọwanụ Anyị wee bulu egwu wee jebe dị mmanị nu Mbatazie n'obi igwe nu Igwe dị mmanị igwe nwelu ngabasị Igwe ọgadagidi igwe nwelu suwa gị nu Onye ka mụ na-ekwu His Royal Majesty Igwe Samuel Ikechukwu Asado Chairman ndị igwe na South East niile Nwebonye igwe mụ biligwenu Igwe wee nabata anyị wee nye anyị oche wee wetala anyị ọjị nụ Ọgọgbọ ọfọ wee gọsịanụ Anyị wezi igwe na-achị ọra nụ
Ifeanyi ji bịa n'obi inu anyị na-eme research anyị na-achọ ka anyị mata abịa na ndị Igbo Nsukka obodo ka wee kpata ego osi na edemani nwere ego but not to compare osi anyị jebe harụmọnanụ anyị wee kwudo Chief Franklin Chukwuebuka Peters ọkụ na-enye ife 1 na Nsukka ụzọ Chukwu kwalụ na harụmọna Chairman CEO Franco Light Sign Up Limited Chairman Chief Executive Franco Light Homes Limited onye ọma na Lagos onye ọma na Abuja ọkụ na-enye ife bodogwu n'ụwa ọkụ bata ife adịghị anyị chọ ka anyị mali abịa na ndị Igbo Nsukka kedu ndị ka wee kpata ego anyị ejebezie na Gabon mmadụ ka anyị chọlụ jebenu High Chief Chizoba Kajetan Onugwu Okwute gbagbulu ndị lo 1 na Gabon Chairman ndị Grandmaster na Gabon niile CEO Stony Autos na Gabon onye mmụọ ya adịlị mma adịrịsị ndị harụmọnanụ The Masters odogwunu anyị chọ ka anyị mali abịa na ndị Igbo Nsukka kedu ndị ka wee kpata ego obodo ka wee kpata ego n'ụwa ọkwa onye ka anyị na-achọ Istonu wee mụba anya ọzọ anyị jebe na nke wee si anyị wee kwudozienu Powerful Chief William Ezinwagbo Osuofia-Ukwu 1 na Igbo Nsukka niile adịrịsị ndị harụmọna anyị wee gbanye Osuofia-Ukwu omelu ụmụ ogbenye anyị bịalụ n'obi anyị bịalụ ka anyị mali abịa na ndị Igbo Nsukka kedu ndị ka wee kpata ego Osuofia-Ukwu wee sị na ndị Igbo Nsukka niile nwere ego obodo niile kpatara ego anyị wezie harụmọna banyezie ngwuru Nsukka anyị wee kwudezienu Honorable Dr. Isiu Clinton Igwebike Abovu na Nsukka Chairman Chief Executive Nwagu Oil and Gas Limited Abovu ndị Nsukka ebi fresh onye ọmanụ anyị bịa ka anyị mali abịa na Igbo Nsukka obodo ka wee kpata ego anyị wee batazianụ n'obi Dr. Ogwudilichukwu Henry Ugwoke Igwe dị MC Igwe dị Ebube Africa Global MC na London bilinu onye ọmadị musonu Pondo Fala Wedding onye echichi n'Igbo dogwu anyị chọ ka anyị malinu abịa na ndị Igbo Nsukka obodo ka wee kpata ego bedike wee mụba anya amụọgala anya mụ ego Nsukka ji dị ebube na London odogwu osi anyị jebe na nke ndị best n'ọya ka wee kọwanụ anyị wee bulizi Igbanụ wee batazia n'obi Ndubisi Agbaeze Chairman Chief Executive Benz Motors Nigeria Limited ND Benz alụsi ego na Germany
onye ọma na-anya ekenenu anyị na-eme rizachinu anyị chọ ka anyị malenu abịa n'Igbo Nsukka obodo Ọka wee kpata egonu ndị besi wee mụba mụnụ ife ndị kwulu ụkọ na-ekwunu na Nsukka bala egonu obodo niile bike ọsanye jebe amụkwanụ ka anyị zutezi odogwunu anyị wepụdezenu Chief Ifeanyirochukwu Austin Ugwu CEO Tino Autos Nigeria Limited Autos ndọchi aja alacha akanụ afịa ga n'azụ anyị webe onye ọma dị ọra mmanụ anyị na-eme research anyị chọ ka anyị male abịa n'Igbo Nsukka obodo Ọka wee kpata egonu ọsọ anyị jebe na nke nwanne ya nụ ọga ndị ọga na Nsukka nụ onye ka anyị chọlụ jebe na nke Peace Mass Transit nụ n'ọgba adres donu anyị wee batazie n'obi odogwunu n'obi High Chief Samuel Maduka Ezinwaonyishi anyị wezi Ezinna donu anyị bịalụ ka anyị malenu abịa na n'Igbo Nsukka ndị ka wee kpata egonu odogwu wee mụba anya mụnụ ọmụba mụ wee mụsienụ osi anyị na amụkwa Nsukka nwere egonu but not to compare anyị jebe udenu anyị wekunie njemunu anyị elue udenunu ebe izizi anyị banyelu bụ n'obudu ọbangamanya donu obudu lekenyerigedeja ọba obodo mụ ebe nwa ka anyị banyelu donu anyị wekududu lekenyiwanunu gburugburu odogwunu His Excellency Right Honorable Ifeanyirochukwu Lawrence Ezinwaugwu anyị gburugburu bụ afịa na n'ụwa afịa azụgomanụ manya bụ afịa ka na-azụ anyị webe onye nna m ukwu anyị na-achọ ka anyị male abịa na n'Igbo Nsukka niile nụ obodo kewa bata egonu gburugburu amụba mụnụ owe mụsịa osi anyị wele ọzọ wele ije nụ anyị jebe na nke egbu igwe na obudu nụ n'ọbụ adreesị n'ọya ka wee kọwaa anyị wee banyezie n'obi High Chief Charles Ndubuisi Mba egbu igwe 1 n'obudu ihe ọmachukwu melu ndị Nsukka Chairman Chief Executive CDV Properties and Development Company Nnamanaluele anyị wekwa onye egbu igwe n'obudu egbe agbalụ n'igwe mkpụrụ agịlịka nalụ n'iyinu anyị na-eme research nụ abịa na n'Igbo Nsukka nụ obodo Ọka wee kpata egonu ọsanyị n'oke naanị ka echela anya ọjị o wechesiela anya ọjị nụ ọsanyị jebe mmalụ ụgbọlonu ka anyị kwudo odogwu nwa Nsukka jide ebube nụ onye ka anyị chọrọ jebe nụ High Chief Emmanuel Ezinwodo ala na-azụ nwa na Nsukka Chairman Chief Executive Mega Choice Real Estate Limited onye ọma na-alụ ele odogwu na malanu odogwu n'Ọka adreesị ndị Nsukka nụ anyị bịa ka anyị malenu abịa n'Igbo Nsukka niile obodo Ọka wee kpata egonu
High Chief Ugwu Friday Nnadike dị Usonu onye ọma sobilio Ambassador Infinity Riches Itodo 1 of Itodo Ancient Kingdom Chairman CEO Infinity Agro Allied Industries onye ọma si ụmụ Itodo Ugbolongwa wepụtasị ụwa anyị wegbu onye Itodo 1 anyị chọ ka anyị malụnụ ọbịa na Igbo Nsukka obodo ka wee kpata ego nụ Itodo wee mụba anya mụnụ ozi anyị jebe ezi Imo nụ na anyị ihe zute odogwu nụ Chief Frank Ezinwamba DIG Federal Republic of Nigeria Frank Mbani Igbo odogwunu Nsukka jidie ebubenu ọgaranya obi umeala nwoke ji Chukwu ejenu anyị na-eme research anyị bịalụ ka anyị malenu abịa na n'Igbo Nsukka obodo ka wee bata ego Frank Mbawezi anyị ga-abịa Igbo eze n'otu na ndị nwere ego melụ nkalenu unu ndegwu m weku n'izi njem ebe anyị banyelu bụ ezikọba ndị ezikọba bala ego ndị ezikọba buteli ikenu ana ebe izizi anyị banyelu unobi His Royal Majesty Igwe Simon Itodo oke osisi Itodo Eze Esodo of Esodo Kingdom Naji Grand Patron Enugu State Traditional Rulers anyị webe onye igwe dị ọra mmanụ igwe m ihe adịghị igwe m ife anyị ji bịanụ ụka anyị mali abịa na n'Igbo Nsukka ndị ka wee bata ego obodo ka wee bata ego ozi anyị na Enugu Ezikoba ebukanu ma ndị bala ego n'afa melụ nkali mana anyị gbalụ jebe na nke ferotesinu o so n'odogwu ma ịbịa na Ezikobanụ anyị webataza n'obi odogwunu High Chief Festus Oshaba Chairman Director Ferotes Construction Company Limited onye ọma na-alụsi okporo ụzọ ike adreesị ndị Nsukka anyị webe onye odogwunu anyị na-eme research anyị na-achọ ka anyị mali abịa na n'Igbo Nsukka obodo ka wee kpata ego na anya ka anyị eji bịa onye ọma wee mụba mụnụ ọmụba mụ wee mụsianụ osi n'Ezikoba kpala ego na Ike Dina Nsukka mana anyị jebe na nke Ezomogo na obele Chukwu Ezikoba onye ka ị na-ekwuzi maka ya High Chief Roland Ayong Ezomogo 1 na Ezikoba Ikenga ndị Umogu President General Ezikoba in Diaspora odogwu na South Africa onye ọma na South Ezomogo odogwunu anyị na-eme research anyị chọ ka anyị mala bịa n'Igbo Nsukka obodo ka wee kpata ego onye ọma wee mụba mụnụ ọgaranya obi ọcha ọsanyị gabazianụ n'obi Rear Admiral Chief Emmanuel Ikechukwu Ogala Chief Naval Officer Federal Republic of Nigeria Ikechukwu Nwogalanụ
Ikechukwu ka iji eje n'ụwa donu Nsukka jide ebubodogwu onye ọma bunyela anyị ochenu o wee nyesi anyị oji anyị wee gbanyezi nna m ukwunu anyị chọ ka anyị male anyị na-eme research nụ abịa na n'Igbo Nsukka nụ obodo ka wee gbata ego nụ onye ọma wezi anyị gaba na nke Don Chris nụ mkpụrụ ọma na-ezikọ ọba High Chief Dr. Chris Onyekachi Simon mkpụrụ ọma nke izizi na-ezikọ ọba mwebe onye mkpụrụ ọma na mmiri ọra donu adịrịsị ndị ezikọ ọba nụ anyị bịalụ ka anyị male abịa na n'Igbo Nsukka niile nụ ndị ka wee bata ego nụ maka odogwu dogbunyela ego n'ụwa donu ego ihe melụ nkali o wee kpọmụ Prince Nwodo nụ ọkpọmụzi ya nụ ọsịmụ ka agwa m eziokwu n'obodo niile nọ na n'Igbo Nsukka na ndị bala ego melụ nkali n'obodo niile batala ego nụ Ike Dina Nsukka anyị wee si na nke mkpụrụ ọma pụtanụ wee nayali azụ na achị kedu onye anyị chọrọ uwe jebenụ High Chief Ifeanyi Rochukwu Ọnọja Alhaji Ba Ike bụ n'ọzọ 1 of Enugu Ezike adreesị ndị achị anyị wee bata na nke odogbunu onye ọma wee chesiela anyị ojinu anyị wee si ya nụ o nwere ife anyị ji bịanụ anyị chọ ka anyị male abịa na n'Igbo Nsukka ndị ka wee gbata ego nụ mana onye ọma gwara anyị na Chukwu gozili obodo niile nọ n'Igbo Nsukka na ndị ji ego melụ nkali n'Enugwu Ezike ọba ka anyị ka nọdonu onye ka anyị jelukwudonu Eze Jude Onyema onye ọmasị Ụmụadọgwa na Ụmụịda Enugu Ezike wepụtazi ụwa Chairman Chief Executive Judon Outfit na Lagos Chairman CEO Ace Villa View Hotel and Suites Limited na Ezike ọba onye ọma Judon onye ego bụ onye chichinu anyị bịalụ ka anyị male abịa na n'Igbo Nsukka nụ obodo ka wee gbata ego anyị wee si n'obi ewe kunizienu wee banyezie n'obi High Chief Ugwu Anthony Ikechukwu onye ọma si ụda na Enugu Ezike wepụtanụ Ike Ijele na Modofe Ijele na Ezike ọba Ijele na mmọnwụ ọzọ nwere ọgbọnụ Ijele pụta ọgbọnụ obele mmọnwụ awara ọsọ Ijele bụ oke mmọnwụ Chairman Chief Executive Ike Outfits Nigeria Limited onye ji malụ Nsukka na Modofe na Lagos State Chief Okpedo Paul Chidebelenu onye ọma n'iso sibenu Omega Money Chairman CEO Omega 90 Luxury Ventures onye ọma n'ụmụ okwu Enugu Ezike ọbanụ anyị wee gbonye Omega Money odogbunu anyị bịa ka anyị malenu abịa n'Igbo Nsukka nụ obodo ka wee gbata ego nụ anyị ejebezienụ n'ụdanụ odogwu ka anyị jekwudodonu Chief Ikechukwu ugwu anyị ọdịnala Bishop ndị ọdịnala niile nụ ife ndozi okwulugo na-ekwunu ndị nwere ego na-ezikọ ọba melụkalenu ma kpọrọ nne ya lonenu
ezikọba balụ nnukwu ego nụ anyị wee banyezi igbo eze South mmadụ ka anyị chọlụ jebenu High Chief Valentine Ezinwugwu ọnọ n'igbe akụ 1 n'ihe ka ọnọ n'igbo na Nsukka Chairman Chief Executive Val Eric Nigeria Limited onye ọmalụlụ n'ụkanụ wee nyezie n'ihe kanụ ebe a na-ebelu Chukwu anyị wee gbanye nọ n'igbe akụ odogbunu anyị chọ ka anyị mali abịa na n'Igbo Nsukkanụ kedu ndị ka wee bata ego nụ ọnọ n'Igbo wee mụba mụnụ amụ ọgaranya amụ ego nụ ozi anyị jebe na nke nwanne ya nwoke nụ nye ka anyị na-ekwuzi n'ụwa nụ agbarakata n'ihe ka High Chief Edwin Asona amụrụ onye na-ego na Nsukka Akati Ikuku 1 na Nsukka agbarakata Chairman Chief Executive Eternal Paints Nigeria Limited Eternal Paint ya mwakanu penti bụ akasi akasi iwelu nusu n'ọdọnụ unu abụle n'ebe jọlụnụ penti na-eji ụnọ mmanwụ anyị wee gbanye agbarakata na Nsukkanụ onwele ife anyị ji bịanụ anyị na-eme risaachị anyị chọ ka anyị malenụ abịa n'Igbo Nsukka obodo ka wee kpata ego nụ osi anyị were ọsọ wele ije nụ jebe na nke nne ya ukwunu ide n'ihe ka ya bụ adreesị n'ihe ka nụ anyị wee banyezie n'obi High Chief Ikeja Asọgwa ide 1 n'ihe ka Kingdom the game changer n'Enugu State ide ndị ihe kanụ nna bụ odogwu abụrụ gane mụnụ o wechesiela anya ojinu ife ndị kwulu ka ọ na-ekwukwazinụ anya banyezienụ n'Igbo etiti nụ mmadụ ka anyị chọlụ jebenụ anyị wee zutezienụ retired Major General Victor Okwudele Ezugwu ọchịagha 1 n'Ukeghe odozi obodo oji egbazoku nke izizi n'Ukeghe Nsukkanụ anyị wee gbanye oji egbazoku ọchịagha bilikwanụ anyị na-eme risaachị nụ anyị chọ ka anyị malenụ abịa n'Igbo Nsukkanụ obodo ka wee kpata ego nụ onye ụmụ wesi anyị ji ebe akụnụ na mmadụ nọ na akụdonụ anyị wee bulu egwunu wee banyezi akụdonụ odogwu ka anyị kwudonudonụ High Chief Emeka Ugboju Chairman CEO and Founder the Nigeria Entrepreneurship Summit and Honors Group NESH anyị wee gbanyezi nna bilinu adreesị n'Igbo onye chichi anyị na-eme risaachị nụ anyị chọ ka anyị malenụ abịa na n'Igbo Nsukkanụ obodo ka wee kpata ego nụ ife ndị kwuluko na-ekwukwazinụ n'obodo niile dị n'Igbo Nsukkanụ na fabala ego nụ anyị wee buli ịgbakunizienụ kedu ebe anyị banyere udonụ anyị wee zutezienụ High Chief Honorable Ekweme Vitus Amobi the Great Liquid Metal
Amalụzakụ 1 n'Ọzaligbo Etiti. Adreesị ndị Ọzaligbo Etiti the fear that fear the fear. Chairman, Chief Executive, 5G Music Industry. Chairman, CEO, 5G Real Estate. Chairman, 5G Hotel and Suit. Nke dị na Nsukka nụ. Ọgaranya obi ọcha. Anyị chọ ka anyị malenụ. Abịa na n'Igbo Nsukka. Obodo ka wee gbata ego nụ. Liquid we mụba nyamụnụ. Ọmụba we mụsịa. Ọsanyị jebe na nka anyị ego nụ. Chief Franklin Ifeanyi Chukwu Ama. Anyị ego na Dubai. Anyị wee gbonye anyị ego nụ. Anyị bịalụ n'obi. O nwere ife anyị ji wee bịanụ. Anyị chọ ka anyị mali. Abịa n'Igbo Nsukka obodo ka wee gbata ego nụ. Anyị wee si na nke anyị ego pụtanụ. Wee jezie na nke High Chief Ugwu Charles Anayo Okriko na Pele. Isi na Wagu na Ekwegwe Ancient Kingdom. Chairman CEO Zini Omega Enterprises Limited. MD Isi na Wagu Humanitarian Foundation. Ebe na-azụ ụmụ ogbenye. Isi na Wagu Okiriko obodo bunu. Anyị na-eme research nụ. Anyị chọ ka anyị malenụ. Abịa n'Igbo Nsukka obodo ka wee gbata ego. Ife ndị kwulugo na-ekwunu. Ike dị na Nsukka. Anyị wee banye ụzọ ụwa nịnụ. Odogwu ka anyị chọlụ jebenụ. Powerful Chief Ajogu Chinedu Mordecai Above na Turkey. Nwa ji malụ Nsukka na Turkey nụ. Onye ọma na anyị ekenenụ. Ọgaranya obi ọcha anyị ekenenụ. Anyị bịa ka anyị malenụ wadonụ. Abịa na n'Igbo Nsukka obodo ka wee gbata ego nụ. Above wee mụba mụnụ. Amụ ọgaranya amụ ego nụ. Ịmalụgo n'ego na-ekwesị ekwesị. Anyị wezi na nke above nụ. Wee kwudezienụ High Chief David William Obeta, Chairman, Chief Executive, SPD Group of Company. Obele nwechi gozila gozinu. Di Williams Odogwu. Onye ji mali Nsukka. Onye chichi na-edemoso. Onye ọma wecheziela anya ọjịnụ. Ife ndị kwulugo na-ekwukwazi. Osi na ike dị na Nsukka niile nụ. Ike dị na Nsukka nụ. Obodo niile bala ego nụ. Obodo niile bụ ike. Ike dị na Nsukka nụ. Ike dị na Nsukka. Ike dị na Nsukka. Ike dị na Nsukka. Igbo bụ Igbo ekwelugo nụ. Ike dị na Nsukka. Ọrụ obodo ekwelugo nụ. Ike dị na Nsukka. Ịma na ike dị na Nsukka. Ike dị na Nsukka. Nsukka akpataghị ike nụ. Ike dị na Nsukka. Nsukka so n'ife a na-eme nụ. Ike dị na Nsukka. Ndị ọma bi na Nsukka. Ike dị na Nsukka. Nsukka nwere ife nụ. Ike dị na Nsukka. Chukwu gọziela ndị Nsukka nụ. Ike dị na Nsukka. Ịma na ike dị na Nsukka nụ. Ike dị na Nsukka. Unanụ. Ike dị na Nsukka. Na mụdị Nwodo. Ike dị na Nsukka. Onye obudulu. Ike dị na Nsukka. Egwu ọma Chinyelu mụnụ ya ka mụ na-etinu. Egwu Chinyelu mụnụ ya ka mụ ji ebi ụwa nụ. Ike dị na Nsukka. Ike dị na Nsukka. Igbo kwelugo n'udonụ. Ike dị na Nsukka. Ọrụ obodo na fa kwele ekwe. Ike dị na Nsukka. Nkọli ka nwa Nsukka bịabanụ.
America Nwodo na-echi n'ọfụnụ African voice in diaspora celebrity CS Odonu Ike Dina Nsukka